magona ogbu. Oja mo magona ogbu. Nye ana manu. Ha we say. Ya bu ihe mere eme. O mere. Ah. Egwu ana manu. Duku. Gwamoku. Talk to me. How? Oblam na upstairs. Oblam na mgbago elu. Chai, obatolem na mgbago ala. Oh. Ahoke. N'ekwu ikuro ndị mmụọ ọkara mmadụ ọkara mmụọ if you know me nwa he ntị ga na ma ha ekwu prophecy n'ekwu Duku na-ekwu egbebere ugo bere ka esi bịabele nkukwa ya nkuluke kekwa ya ya bịa hụkwa si na egbe aga ibele ahụni ma ọ gasị ugo aga ibele ihe ike ga dị imi elu onye si na ya ga ịṅụrụ m ịtụwa iko anya mmiri ga na-asọ ka borehole anya mmiri ga na-asọ ka borehole n'ezinụlọ ya. Hey! Oge ruola. Evening sacrifice. Yeah. Ya we mee ndị nna ya we tulu we si. Maka na usi ahụ ke ji amụdo nsi. Adị mmekwala si onye mmadụ abụọ onye na-asa ahụ. Onye ara bịa chere akwa ya bụrụ tọọ ya. Ndị ara onye nso. Hey! Ndị ara